It's Abama on the beat. Oye
go wasa ana sudi ajo ya na je nuzo obodi chanuzo ndogu ya na je nuzo obodi chanuzo mabuna kwalo ndogu abusu chanuzo ya na je nuzo owi kaya bongo ogwe wasi mu bia mu agana mana salanu balugbo oye gbele go balugbo wasi oye boye na je oye bude ipo ti kuro oye di pesu ni we meniye emese ni basi oye go weso ku ya jojo Siki jawa solo kuja takete biyeje Oja siki yejiwe ije Oja tufenda tinakeyo Wawala bideje Ide usoye Esiki je wakugage Agwe koku Ajogo yeneje nuzo Yeneje nuzo Obodi chanuzo Ndogu Weji wele guneje Weji wolo guneje Ndogu Obodi chanuzo Ajogo yeneje nuzo Mawuna wala Yeneje nuzo Ogude kubodi kayulage Wase magana kemawa galiniye Mawuna wala Haba Iba Weta di kwa Oyi jenaje odi kogobe Ego jisoyo kuna chukwego Ego yibo na padi abulobo Oye no money stop nonsense Oye jego sike Oye jeka mulagade Ejulu megade Wedi muna wana dinane Wedi patalike Wedi chilego wekolake Hey Wana kuwe kwenda bodobewe Wego lego yibo wechubo moko Oyo muna boda Wena kudi Ajuo yeneje nuzo Yeneje nuzo Amareku Ajuo yeneje nuzo Obalufe moyi patasie Ajuo yeneje nuzo Ndogu Obodi chanuzo Oye mbodi kwibodi jilego Ibulo obodi mbo Oye na jilego Oye kena bodo Madu no balo mawuna walo Haba Ege ugo Ege nebuta kanikwe Wadi wali obodo negiride Ebe manoke Ebe malana wegu jaguni yala Wege mepama Oye wale gosoro Neka mokure Neka mokure Wasisi kulagi na duku Ikukuga maji yoku Oju yengo ye Ode tuli kunawe Aja nakete imoke Haba Itu Webe nokuke na tusaka Lokuna kutebe Osiye Osiye katake mwamu Aja kanigo yunu ni paso Oweliwe bawa melikensi Izaji koya liye Wode na boyo ita Nkobu na ibori yofulo ya Oye weli kuya mutamwe Webo selu waya kuhala Oso kodi wenda waya kuhala Webo bosi ye chiyo nungu ya gongo Haba Hey,
gbala mbawulolo ego bakaya desi ya haba wakona mundodo kumuna wana jina manoge bido oge digo oyalo ogidi oge bido bakali mi wachi bido wakuna wanu na badata watani gala watani gala akunda wanu na badata akunda yau yau ya alusi yoche alusi dado na badata kone yesu akunda wanu na badata adani gala ziboyo baloto Odogu balambawu, wadi baloko yine. Ojagwe moko na badete, akune. Haba, adani galabawa. Haba, Ebulu bagede kwati Oje baba ni kafiri kadi na yefu Webu chifuta Dodo chido sewe Wepati wala kidogo Eze dina buti wanu Wezi boyo balotwe Ije kundi di banani bonine Wana yeze kotie Pipi Wezi Sino kikofude Wepati wela jono Wezi boyo kodi balamona Wekune yenuzo Ambauna abauya Wabuli megede genge nezodo Weke abauya Weke nezebu wajifu Chidosi emege Weke buluzo wenu na doke nime Weke buluzo wanu Wabeli da kolo Wesi boye nendo na nambala ni walumbo wike Odofo gina januzo Nambo unebe uya Hapa Wabusi Ulala bitas Weke na rumbiye Wemaya yina gaji jala chake Maya yija yale chake Kolala bitas Oje banine Haba Wabali dada jila limite Weke mawinda kolo kolo Ida kolo kolo na nako Nampo na kwakwe Weke mawelo yesiri Oye neje nuzo Oye neje nuzo Weme nebulo koye la nene Rofi koye neme no ye neje lo Obeli da kolo kolo Ibo bakaliye Nampo na kwalo Haba Webule mi bakake rozo Oji fi mane lo se mene Chief America, America wanu mundo. Wene yaka kwemaka, yabu CEO, ila kochote. Wekeni na kuleji na nambala state nime. Ndobu ndobu.
na-akwa alọ onye na-eje n'ụzọ ezi m aka nke n'eze oge machi ifo omenukọrọ omenugo na South Africa ka ọ na-atụte ezigbo onye ụkọ n'ịbala mmọnwụ onye na-eje n'ụzọ ndogwu obere mmadụ nke bụzi na dodo zuru igbo na omebete na-ekpere m akpa alụ ọgụ na-agụ adasi igbo gbogbo ozi mụ ga-edozie ezewe ya chikela onye Imo steeti ayekene gị ezewe ya chikela ekwe mmiri na mmọnwụ na-akwa alọ onye na-eje n'ụzọ ebụrụ ime ga-ege n'ezie oge mmanwụ ide gburugburu ide na Dubai niile eze Igbo na Dubai niile eze ndị Igbo n'ịbala mmọnwụ onye gụleni na Anambra steeti ide ozi mụ kenezie lọrịa ojú ga na wala onye okwu ogori malo obi ya ololo bidasi ka na-arụzi ezigbo mmiri na mmọnwụ na-akwa alụ onye na-eje n'ụzọ ebulu ebe kekeke n'otu egwu osi oduma afọ nwe jede na gburugburu niile na ndogwu nke dị n'ụgbọala etiti niile ebe etiti wadụ na Nsụka Enugu steeti niile ya bụ utubere je oge mmanwụ na Finland niile ezigbo mmadụ adịrị ofele odogbubala mmanwụ ozigbo kele ebule kere keke n'oge ejifu chigbo odogwu akụbụrụ ụmụ nwanụ n'Ọkịja niile n'Ọkịja kwụsịgo nwanụ na Anambra onye ike gburugburu Ọkịja o kwụsịrị eti emechi gburu akụbụrụ ụmụ odogwu oge mmọnwụ n'ịbala mmọnwụ na mmọnwụ na-akwa alọ onye na-eje n'ụzọ oge n'eze bụ chifu Kasimia chikwu n'Osalie the son of praying mother onye ibu fi wenu na Nsụka n'Enugwu Ezike gburugburu n'Enugwu Ezike ọ bụ CEO n'ọnụ Chris Global Ezike wekedi na Biafra ọ bụ CEO n'ọnụ Chris Biti wekedi na Sabadine oge mmọnwụ n'ịbala mmọnwụ na-akwa alọ onye na-eje n'ụzọ oge ndị eze bụrụ chifu Desmond Okolo eze chifu Desmond Okolo eze leti eze omeme emuwe mmanụ Igbo steeti niile
Desmond Rose and apartment. Every me majawa managa no kan. Oya kan toluje. Oku chifu chukwe kuja. Chikelwe. Nana Palace Igwe Tulofu n'ọka CEO Ilofi Interiors Reverend John of Man Lode Nudia Yemenele Yegeji Malodo Aka Palumbo Fire Lulu Nanganoya Jona Alusia Nanganoya Jona Nabu Igwe Tuloja Reganagani Yana Lusike Kana Yo Yeni Wagwa Kudiwewewe Oyene Januzo Igwe Tuloja Namona Walo Ndobu Rabulu Megana Rajawa Megana Rajawa Megana Chief Ranus William Ifejika Ifejika Wana Bana Banina Hero Razibaya Bana Bika Yakusi Report Yakusi Judgment Yakusi Beat Show Razibaya Bana Banina Okina Januzo Ndobu Namona Walo Ndobu Razibamani Wajila Vala Manje Razibuka Nadia Nadia Rono Francisca Regen Sanita Refejika Raziba Kodi Malobidia Waya Dimana Kudia Waya Biro Namona Wawia Ndobu Oya Negenuzo Wabala Madika Musuna Saku Nika na Kwado Rege Mike Yomu Rege Nese Kiyo Mike Yomu Reze Nye Oku Eku Reze Nye Obasi Willie Cho Andi Ike Yomu Waju Gani Yomu Let's go Nandi Kenyo, Nandi Melo, Oyo Gonogo, Midia Nandi Kenyo, Namona Palo, Oyene Januso, Gobodi Januso, Hey, what can you pay so well? Wuyana Simon Wuyan, how can you find so well? Oyana Jago Wanata Contrula, Overleafing and Mary Palamo, Nana just got Haba, what can you man? I'm over a follow. Warriors of Walanina, Dog, Open the Majan and Macadala, one never saw that you know. What to say for me, what you did. Records of wonderful, Mount Africa, Where's wonderful, security, also Dalija, Samona Palo, also Dog, Oyana Januzo, Where's security, one fellow, Apagulu, and Apandaka, Moriana, Oyana Januzo, Have a Mona Palo, Mona Palo.
na mmanwụ na-agba ekwe ụlọ ife ihe riri ihe n'obe na dị mma ụlọ bụ dike na mbụ eburu ime ga-ejeje igbo niile eje mapụta micha amị na mmiri eji na onye kwudo n'ime obume chi selesiri selesi chibolu alugbo onye michi nnewi south local government selesi wata patako mata nilo na mechi na mechi wata patako dogu ogu na-eje n'ụzọ wata patako dogu ogu na-eje n'ụzọ oseli igbo niile wata pata na mmanwụ na-agba alọ onye wee ma obodo nke oge dete bụ nwa chifu Michael Ofokansi Ofokansi na America Ofokansi Wekeke na chikwe n'ụzọ onye America n'ịbalụ mmọnwụ weke na-eje n'ụzọ cheke ya oge na-eje n'ụzọ ogbodicha n'ụzọ ndọgbu omeli iwe yiri ọha niile na America wekeke yi onye nkanụ n'ịbalụ mmọnwụ na mmọnwụ na-agụ alọ oge na-eje n'ụzọ oge na-eje n'ụwa chifata ada na bike Valentine omele chukwu wadụ na Nsụka eze kwesị na Nsụka odu na-eje wadụ na Nsụka ogu na-eje n'ụzọ ogu na-eje n'ụzọ ogu onye eze ala Nsụka ikpe tiri na Nsụka ka nne odogwu CEO Ezebesi Estate Eweri Ezebesi ni bago mmanwụ onye na-eje n'ụzọ Ezebesi Pega Ndekulasi n'ọrụ dị n'iche n'iche ka ọ na-eje mmanwụ na-agwa alọ onye na-eje n'ụzọ onye rọtụrụ dị isi ga-eji mmanụ odogwu oji moto eme ọkọrịje ya na moto ka ọ na-ala obele chukwu na Nsụka onye na-eje n'ụzọ onye ebe obodo Nsụka ka nke n'odogwu onye mmemme were na Nsụka oge na-enye m nwa ji oligbo ozogburu ihe ego na Nsụka oligbo plaza oligbo motoki n'azụ ozogburu ihe ego na Nsụka oke mmanwụ oge na-eje n'ụzọ ọgbata zola wanụ na Nsụka odogwu zogburu ihe igbo otu na-eje n'ụzọ ogbodicha n'ụzọ ndọgbu onye na-ewite gbanye oge lọgụ na gụnye were ya na mgbawa mgbagbo egbe na-ekwe onye na-ezuru igbo ebe mmadụ igbe mgbe ji bido anya ụjọ na-etiri ego na-eze n'ụgbọ ndụ oze nwanne bike igbe gburu oge dọgbu wadụ na mgbago ụwa niile odogwu ezigbo onye ọbara ojula aka na zonde na-eme mmanwụ na-ego akụkọ ọhịa na-eje n'ụzọ onye mkpagbu na-ahụ nna m na mmanwụ na-agụ alọ ndogwu
kele dọgbu mmanwụ na-agba ebe keneke jeni mo Nigeria limited ìfẹ̀kẹ̀nẹ̀ apákẹ́nẹ́kẹ́ ẹgbà good afternoon na south good morning na China Egypt na Lagos ọjọ́ apákẹ́nẹ́kẹ́ kele dọgbu mẹ́lì dìbẹ́ ẹgbẹ́ dídá dídí jẹ̀díjẹ̀ kì í nà ebe dẹ̀jẹ̀ yẹ́gọ̀ kele dọgbu mẹ́lì lẹ́kẹ̀ mọ́kù lẹ́kọ̀ ẹgbà lọ́sì mú kẹtẹ́rì ẹ̀fọ́ jí pìkì sílẹ̀ òye kẹtẹ́ dùdú ẹ̀ olóògùn alùsẹ́gọ̀ wà lóbi alùsẹ́gọ̀ wà lóbi lóbi sùkọ̀ gbùrù Sangara healthcare limited alùsẹ́gọ̀ wà lóbi sùkọ̀ obìnrin gẹ̀wà lè ní náà pẹ́ wọ́n sì mú kẹ̀lẹ́rì ẹ̀rọ nìyẹn lọ́lọ́ ìfẹ́ mẹ́sẹ̀ wù èrò fẹ́yẹ́ wọ́n sì bá lọ́lọ́ lùsẹ́gọ̀ oyè balùwẹ̀ ogori malobi ase mmawa ya na akwụdịghị n'elu ebele megede kenyewe obodo eji n'oke mapụtụdorute ọbụ eki oke na n'omume oke na mbe oke na ofe egbefi egwa n'obodo egberugo oke na ume oke na ume ogbefi igba n'obodo egberugo uri fẹnu me ogbefi uri mẹ́kù building material ezigbo onye ego n'irọrọ irọ ebe ahụ dị na-atụ aka gị onye chọrọ building materials dị mma ife ji alụ ụlọ niile ya chọwa wuri maka egwugwo egbe eji achọgbu mma wuri maka ozu ogbenye obodo egwelugo weju ugo ndị ya wa n'ụlọ weju ugo ndị ya wa n'ụlọ ogbe ofe bịa onye na mmanwụ na-agba gbogbo akpagbo ogbenye na-agba ọwara ife ihe mmeri ịbara mmanwụ oji moto moto lolo odogwu jika na-elete mọ eji jiri mechin ime n'ọbọ oriri nne kedu iwe ike mmeri ịbara mmanwụ wiri maki nwanne eba onye mabụ ebe ndị mmadụ ọganeze mụ ndị ifufe bịa eze chukwu gbalụ nwanụ n'isi n'ụlọ oji mmiri emekọ nwanụ n'ụlọ Japan International Nigeria Limited niile ahụsị ekwa ka eji mmanụ gị n'aka oji mmiri emekọ nwanụ ezigbo ụlọ ịgbapụrụ mmiri onye ọbụla agụgba mmiri ahụ na ngwo osi nwoke na-adị ya masilina alụse afọ gburu fedian osi nwoke na-adị ya n'ogige Wende ka fedian mmalise asaba agwaja ọmanye wegma ezigbo agwaja na abụdị ya n'enye haba egwu buru ụmụ jewe obodo jewe obodo ruo n'Imo steeti eze ebuwe ji kiri se n'obi
na yeze wa n'olu wena yeze wa n'olu n'Imo steeti niile wena dị namba wanu na mi feke wemezu mbafu dike wara na mi feke niile ogu efi ogu ya bụ ogbefu godu n'obi oji ngode moko niile wena yeze n'olu ogu kwuru si haba ayụkwa dịrọ na ntu wena yeze oya dịrị gị mma oge na-eze bụ eji oge na fiso ga-ewenye ezigbo ọkụ efi ogwe ebudike wetu ogwe ebudike ogwe ebudike n'umuchu ogwe ebudike n'omuchu ojo fremago wetu n'okpuru na duwara kemgbe n'unu gị na-achụ ego gị ogwe ebudike ọ bụ CEO Sala Electronics Company oke dị na duwara Cameroon ogwe ebudike abịalụgbe obodo Cameroon ka mere m ọgwụma wefu na okwu ndị Cameroon na-akwụ ọtọ ebe n'ebe Igbo egwu ebudike ekene ekene zụkara nkene kwuru ibu mkpọgbalụ egwu ebudike o si nwoke na-eje ekwuru ekene ekene na-ewechi chukwu ebuke dude bukasị onye ga-akwụ n'okwu n'Enugu steeti bukasị onye makụ n'okwu n'Enugu steeti niile ọla ọrụ jenereto gị na-azụ na Kano steeti gị na-azụ abaghị chukwu ebuke jenu dị n'iche n'iche ma keje bi okwu keje bi mmiri ọlụ ya ka ị na-azụ ezigbo mmadụ ya onye maka n'Enugu steeti na ịbala o si mụ kenezielu ya lọlọ Jenifa lọlọ Jenifa chukwu ebuke ogobi dị ya onye mara obi dị ya ọdụgo chokwu dị gị onye ụlọ dị maka na ndekwe oge eze emume ji fobi ụla obiela ihe mena onye ga-ewe beghe emepụrụ ya oge mmewe dọkwu na China onye kewe beghe emegide odogwu na China ike nke ndị ogwere mke onye were mma n'Enugu steeti n'ama na ndị onye eze gị buru oke mmanwụ na-agba o si mụ kenere ekwe ndị ya chifu eze tochi azamanone onye ise si na Abia steeti niile o si mụ kene Chinedu o chifu Chinedu na-ememe ezigbo egwe ndị ya Wasi muka ndani ye Wege nase muwaji Wege chukweze kukulu Wege chukweze obodo Osise Osise go wanu na mbolo
na mgbọlọgwụ ugere oke mmanwụ ọ bụ CEO ịkọmasị Nigeria Enterprises Limited dealers all kind of faith and chemicals àdìrẹ́sì tó kẹwẹ́ nílẹ̀ àìtẹ́tẹ́ dìtọ̀ gbogbo sísí ọba wẹ́gẹ̀ tẹ́sẹ̀ bí wẹ́jú ẹ̀fẹ̀lú kò sẹ́mẹ̀nà ẹ̀fẹ̀lú kò sẹ́mẹ̀nà ẹ̀fẹ̀lú kìtì wẹ́nu lẹ́jú wákìtì ọ̀bù sí ìgbé ẹ̀fẹ̀lú global exchange agbègbè kìtì ẹ̀fẹ̀lú kìtì ẹ̀kẹ́ náà wá sí. Obodo
onye oge na-etiri mmanwụ wezụga ma gbasi n'ala mgbele jere ogidi jere ajọ ike onye ro ọnata kulobo igwe igwe ọlịmazi n'ire na-ewe onye yiri ude na-eri amụ ezigbo ọkwapụ ịbala chigbo igbo wezi na-agbala ọsọ ebe a kedu ihe na-eme kene Mr. David Chike Oleyi Ochimele Ezewe na Lejesuka gburugburu niile n'Enugu steeti ọlọchi gị merigede Ochimele Eze na Nsụka ọ bụ CEO Apartment Hotel Ampe ezigbo odogwu n'Ibadan na Jakarta na Indonesia ebe iwuke na-achụ ego gị ezigbo mmadụ egbe na-ejuru na depute mmọnwụ na-ebe anyị eze kama ọnwụ na-egbo iwe odezuru ikpere wepu na-edozuru ijeri itajụlọta wetuga maganata Ejese mụ na Nsụka eketeze mụ dodo eze na-esi igwe egbe goduwe n'ugbe eze wawanụ n'ime eze wawanụ n'ọgbọ niile ezigbo mmadụ ezigbo onye ọbala otụrụ dibe na-enwe ọbala ọla oge na-egbe nke egwuregwu ezigbo onye ọgọdụ ekenezie Chief Presidono Michael Oyedikachi adakata gbewe n'ọgbasuka adakata gbewe n'ọgbasuka ezigbo onye ọbara ọtụrụ eba adakata gbewe nwere ọba jibe n'afọ ọbara ọba eba na ijibe eba Oji fi kẹ́kọ̀ọ́ òyìnbó. Oji fi kẹ́kọ̀ọ́ òyìnbó. Oyoma. Ìkẹ́kọ̀ọ́ òyìnbó náà ti kún mọ́. Ìkẹ́kọ̀ọ́ òyìnbó. Oyoma sọ́dọ̀ èjì àgbẹ̀. Adìrẹ́sì tó mọ̀ sí Nàìjíríà. Oge mbọ na ndị ya ka ị na-achọ ego gị ịgago oyibo onye ego na ndị ya ọga mma ọ bụ CEO ike oyibo n'ahịa ebu CEO ike oyibo bisi na res oge bụ CEO ike oyibo motos papers oge mọ̀wú ti sòdùmọ́. Wẹ́sùkẹ́ mọ̀lọ́sẹ̀ pẹ́lẹ́kẹ́. Ìpẹ́lẹ́kẹ́ yìí máa kànáà náà. Ẹ̀sìn ìgbóyè lọ. Wọ́gẹ́ di lẹ́gbẹ̀ẹ́ màjọ gbọdọ̀ kẹ́kí wẹ́yẹ kú. Asọ́gẹ̀dẹ̀ jẹnu sọ. Wẹ́sì padà dúró. Ndógún. Ọ̀gẹ̀dẹ̀ jẹnu sọ. Ogbodìjà nù sọ. Wọ́gẹ́ di lẹ́gbẹ̀ẹ́ màjọ gbọdọ̀. Wẹ́sì padà dúró yẹ. Àdúró yẹ nà ẹ̀jẹ̀ nù sọ. Ndógún. Ogbodìjà nù sọ. Ọ̀gẹ̀dẹ̀ jẹnu sọ. Ẹgbẹ́ yìí bọ́ kejì ẹ̀ mẹ́jọ yẹ wẹlé kọ yàgẹ́ nù. Wẹ́sùkẹ́ pẹ̀lú.
Baba wana mase oya malu niya malu mama oya lo mure na wazie gele Afa iba Hona Iba Wasi muwene buwe Ayoyelo Mawaka luna mwana Wee